Chari Nwamgbafọ eburugokwanụ mmụọ mmiri na Nnewi. Hey! The only native doctor Bangari kpatara ego ka ha na-akọwa na aka na-aba aghọgokwa ya otu aka na ndị ọrụ gọọmenti Anambra steeti na fe eburugokwa ya wee jebe Ọka na ka o si gbatakwuru kịta na ya na Okongwu dibịa nọzikwa otu ebe na onye eze Jizọs na-eke hit a na-akọwakwa na enwekwalu dibịa ọzọ Ebuja. Hey! Ya bụ ife abụrụkwa obere ife. Chari Nwamgbafọ dọkwọrọfa aka na ntị na ọ chọrọzikwa ka fapụta n'ihu akwụkwọ wee na-eme amansi na ọ bụghị ọgwụ. Ya bụ ife o kwuru o bidogokwa unu ya abịa nnọọ ka unu nụrụ ya n'ọnụ Ezeugo ife kpatara eji wee buru mmụọ mmiri unu ma na onye befa ka ọ bụ. Hey! Amanna vidio o mere ụnyaahụ ebe nwunye ya mụrụ nwa ọfụ okuru ya bụ nwa pụta n'ilo yibi akwa white yiri akwa white kunie ya bụ nwa enu na-agagharị na bie na-agagharị asị ivu na ọ na-agọrị ya anyanwụ asị ivu na ọ na-agọrị ya kpakpando ka ọ nọ na-eche ya n'anwụ amakwọ m na-afụchatara ya bụ vidio gafee ọ na-abụ nọọ maka ya ka eji wee jeburie. Hey! Na mmụọ mmiri na Nnewi na ọ nọzikwa n'ime ụlọ nga. Hey! The only native doctor Bangari kpatara ego na ọ nọzikwa n'ime ụlọ nga. Ya bụ ife abụlọkwa obere ife. Ndị dibịa na ndị eze nwaanyị nkwụcha abụlọkwa na ụjọ. Onye nwarụkwa ife Chari Nwamgbafọ tetịta ọrịa sọkwalụ na ya maka aka na-agba ịghọkwa unu otu aka. Hey! Update. Agwa m ụnụ na ife a na-akpagharị akpagharị and ọ ya eru onye ọna na ọnwụ na-ewu nwa dibịa nọ na Anambra steeti. Go to very careful. Ị na-arahụ ụlọ anya saa mmụọ mmiri afụla anya nwa dibịa na-esu atịkpa na Nnewi, ambassador of Okite, award-winning Ibubo special has been arrested. A report has it that he has been arrested. He was arrested yesterday. Ewotago amaburie ọkagwo. Ewotago agụgo scores nke ahụ ọfọ. Still counting. Ọwụlụ na ewụlụ nwa dibịa anị nọ na Anambra steeti enwe dibịa. Ọwụlụ na iwu eze nwaanyị anị nọ na Anambra steeti eme eze nwaanyị. Do very very careful n'iku unu julu eju ifunu lawiri ụmụ okolobịa ide eme na nke ikpeazụ a. Unu change the story of everywhere. Ụkọ ọchịchọ ọgwụ ego senitekwa because amụm ife unu na-akpọ ọgwụ ego. Ọgwụ ọwụ na mmadụ gwọrọ rekwa ya one or two things achọ m ịmụ ife ọwụ ka onye ahụ wee nwee ego ọgwụ ego ka ọwụ ọgwụ agwọrọ ego ka ọwụ. Ịghọtago? So agụrụ na mmụọ mmiri gere scores abụndụ ya tu Ọka buru ya tee na butu Hilos buje ya Ọka yesterday. Ịghọtago? The counting still continues. So ebe ọwụ na ị nọ wee na-alụ nwa dibịa nke na Anambra steeti obi ezuna ike idina ya na alahụ n'ụla olesi mana aka ha ụdọ ọcha from this deadly Okite unu bupụtara chọrọ iru unu ụmụazị be anyị ma ụmụazị be anyị onwezi nke na-ekwe eje boy onwezi nke na-ekwe agba mbọ onwezi nke believe na hard work ha nchara na-ebelive na akụchikọ ife nwanụ na-esi isi n'ime ite gwakọsi ife nwa na-aya ahangị ị ga-abịa ha nchara niile tọọ n'otu emergency ndị omenala na-afị ebe niile epụta ntakịrị nwa du etinye eza sigo omenala jikwosi omenala jigharịsị o jikwa ejije gbuo anụ o jikwa ejije me nga gwa m ife ọma you are going back to the ways of your father. Nna gị ụnọ ndụ kedu ife the ways of nna gị ahụ nọ ndụ ọ na-agụ mmụọ ọkwa na-eje ụka ịchọ ka iburu nna gị ụzọ wee mụta diọkpara. You are going back to the ways of your fathers. Why na nna gị ụnọ ndụ eji asịgụ na ife afụghọ n'ikpu nne ego afọ ya na nke nwa ya ife afụrọ n'ikpu nne ego ka afụrụ na nke nwa ya omenala agbawo na ala because of ụkọ ọgwụ akwa ha kụziri na ịda agwọ. My happiness wụ na God rise in anger use Chukwuma Soludo governor ọrụ atụ egwu as an instrument to get rid of all of you. Etu aka o si wee uproot unu ti panic n'ime unu ti ọsọ onye nu na-agba onye a na-agba mmiri niile Dubai du polluted onye ọ na-aya eze nwaanyị dibịa na-amapụta everyday. Etu esizi eji amụ ọrụ agbabọ ka esizi eji amụ ọrụ dibịa because na-efi na ọrụ dibịa na-akwụsị ụgwọ. Dibịa ju ebe niile enwe dibịa ọgbara ọfụ ha ju ebe niile ọ kacha na the another thing ha na-emewu na ha ya ahapụ be nna ha jee na another community jee ebe ahụ dominate ya chi eze na-eru na ụmụazị niile nọ na that side ha na-ahapụkwa be nna ha ọ bụrụ nke onye Ọka ọ hapụ Ọka jee Asaba ọwụ nke onye Ọka ọ hapụ Ọka bịa Nnewi ọwụ nke onye Nnewi ọ hapụ Nnewi jee Enugu. Etu aka ha si eme ka o wee tụchọọ na ndị ọ na-ana n'iyi abụrụ ndị si from be ha. So it is a right step na the right direction ka anyị wee marụzie
ebe dị agụụ omenala bidoro ịgụ ụlọ ọfụ a ka anyị mara ebe o si wee bịa na ka ha ncha niile si advocate maka okongwu dibịa arrest ha ncha niile ndị okongwu dibịa wụ dia dibịa plọg ha ncha niile ndị okongwu dibịa na-enyopụtalụ ebe ha ga-eji agwọ ọgwụ ọgwụ ndị ya apụtasị unu ekpere ada arụ ọrụ obere ivu na ekpere ada arụ ọrụ mana o kwetara na ọgwụ na-arụ ọrụ obere ivu na ekpere ahụ arụ ọrụ mana o kwetara na ọgwụ na-arụ ọrụ nkịrịkọ ọgwụ ụfọdụ ndị nna nna anyị ha gwọrọ gwọchisịcha famili ha today ndị famili ha ka na-ekpocha the after effect of ọgwụ ọjọọ ndị mgbe gboo ụfọdụ ndị mgbe gboo gwọrọ ekpochachabụghị ụfọdụ n'ime ha ekpochachabụghị abomination and alụ ọgwụ ọjọọ ha gwọrọ butere ekpochachabụghị ụmụazị ọgbara ọfụrụ abaịkwana ije gwọ ọzọ ụfọdụ famili si ka na-atata ahụ dị after matọfụ kịrịkịrị ọgwụ agwọchara mgbe ahụ ma ndị niri mmadụ na ndụ ekwe ọ na-asị na-asị mana ife mechara emecha kịrịkọ ọgwụ ọjọọ agwọchara mgbe ahụ nya ka ụmụazị ọgbara ọfụrụ achọkwara ije burukwa buchigatakwa again all in the name of na agwọ dediri okite na ife ekposisịrị ebe akwa na ife ekposisịrị ebe akwa ịgbakwuru tọọchị ebe akwa ka ife ekposisịrị ebe ahụ more than ọgwụ one ọgwụ ọjọọ ka eji tipa wee kposisi ma ndị amụrụ ọkụ esi na ịghọtaghị ife anyị na-ekwu all thanks to Gọvanọ Chukwuma Soludo. Mmụọ mmiri agbadabago onye ya wụ the next who will be the next mmụọ mmiri agbadabago who will be the next okongwu dibịa agbadago mmụọ mmiri agbadago who will be the next chetakwa vidio mmerụ afta atụchala akwa ọkụkọ nga wee mechaa vidio ahụ echetara m n'ụbọchị ahụ anọ m n'Ọnịcha ebe a na-eleta ya na Mmuo wee meda vidio close to ọfịs Matayas ka m na wee meda vidio wee gwa ndị nwa dibịa niile na ndị eze nwaanyị niile mụrụ unu anya unu na-arịa asị na the fact that na mmụọ mmiri jere ka o jee tọnụzie nke into a modern day ohi butezie oche bute laptọpụ debe si na laptọpụ nke ahụ laptọpụ eji agba afa na nke ahụ nke eji eme nka ọ chọgo ka ọ modernize ya nke into another level of criminality aka wee kparị ya more will still go down more will still go down. It is God who is saying something, and whether you like it or not, unu mock God na Anambra State, Chineke wee binye n'iwe wee possess ya nwa mgbe afọ wee sị ka o were wee mee total cleansing, and that total cleansing ebidogo ka unu wee malụ na mmadụ abụlọ Chukwu ọ karịa ihe etu a. This is an update for you. O nwee ka o si wee dụ, I will update you. Ọ wụzie na mụnwa onye Nnewi ebughị ụzọ gwa ya na mmụọ mmiri afụla anya nwa dibịa na ife abụlọ n'ife ji wee manụ ndị Nnewi ha dịrị ka ị ya afụ dibịa nọ na Nnewi na-agwọ okite ha dịli ka ị ya afụ dibịa nọ na Nnewi ọsọ nọ na-agwọ okite onweghị dibịa nọ na Nnewi ya sị onweghị dibịa wụ onye Nnewi ya sị nọ na-agwọ okite ife ha bụrụ ọgwụ ama na Nnewi onwere dibịa nọ na Nnewi ya sị nọ na-agwọ okite ọmụmụ mmiri ya fụrụ anya buje alụ a buru esi from Ọka bunatara ya na Nnewi. It is not ọ bụrụ ife ji wee ma ndị Nnewi ejiri wee ma ndị Nnewi ama ndị Nnewi asị ndị na-agba mbọ afịa adụba anyị apprenticeship a bidoro ebido so wee nwee mgbọrọgwụ be anyị. Nnewi nwere history of hard work, men who made money through hard work. Ịghọtago, it can only be onye ahụ onye Nnewi nwere ike iburu this foreign material butere anyị na Nnewi. So I hope na ojecha nke abata eziokwu na Nnewi nabatara ya anyị na-ebiri na-eme ka nwanne, mana ojewe nke a jechasịcha nke abata ọ marụ na ife afụghọ n'ikpu na-ego na afọ ya na nke nwe na na-edo Nnewi ebe ọ pụtara ọrụ oyibo nwere ife eji wee mara ndị Nnewi enwere ọkpụrụ na ana eji wee mara ndị Nnewi. So ịpụta if you get to Rome you behave like Romans. Ha dịrị ka ị ya abịa na Nnewi kpagharị ya fụ ụmụ dibịa tụ ka akwa ọkụkọ ha ndị na-agwọ kasị ụmụ nkirịka okite niile a na-agwọ ha nọrụgodo anọrụ ha ya ezo because ha mana na ife abụrụ ife eji wee mara Nnewi ha ya ezo ngụ nwapụta na-ebupụta nke gị a na-eme show. Ịghọtago, so one gone, others will still follow. Ezugo, share this video.